Ibranga be me. Afamba Daisy. Ibranga be me dem droga ka nwa bingo. Ibranga be me. Anyị na-achọ di. Unu na-achọ di. Yes. No dey afọle. Adim 23 years. Adim 22. Ya mgbalịla. Mgbalịla nọ n'azụ. Ịdị 22. Ọ sị ka eri na-achọ. Sir na-achọ di sir. Bishop, good evening sir. Otele ka stockfish ịchọ ya di. Sorry. Sorry for yourself. Spell all di. S-O-R-R-Y. Spell all di. Chineke agbaghị ọkụ. Spell all di. D-I. Husband. Spell what? H-U-S-B-A. Spell all di. D-I. Gịnị wụ D.I.? Magada mpago dị ndụ. Daddy m dị ndụ, mommy m dị ndụ. Daddy m dị ndụ, mommy m dị ndụ. Ele nga ha nọ? Daddy m na-Abia steeti. Mmagị kwanụ? Anọ m Lagos. Mommy gị nkọ. Mommy m na-Abia steeti. Okay. Ị gachala school? Agachala m school. Ọ for university, ego adịrọ eji aba. Sir? Ihe gụrụ na university? Agabe university. Agabe m university. Sọsọ secondary school ka m ka finish. You finished secondary school? Yes, sir. You bido tumeti? Sir? You finish secondary school? You bido tumeti? Maybe though. Tumeti ka hustle man for husband? No. You put with fun and he need. Oh, she put with fun. Mbufu ya. Okay, sir. Come on, your leg go not to na yard. Nani atoka ede. One of the atoga who go flat. Mba, iya we buy na alwole we nya accommodation. Leg go na run here. I know Lagos. Okay. I want accommodation. Some Buruze wig. Come on, put that wig, your tetraho, Oboroko. Sorry, sir. Sorry. Tilapia fish, Ibrahim which wig. Tora, Hojoro. It which wig, or tea who get the cashew, safety boots are the yarn. But tea who get the safety Ibrahim which wig. Take party who safety boots, Ibrahim Gabia, with a wig in front of remove that your hand from your head, it's like a moonwalk. Sorry, sir. Sorry. Ndo. Party who can safety put it at Anra, here, Gabia Gabia, it will which wig. I guess I get bleaching it again. Sir? Yes, I get bleaching it again. Bleaching. Saya de te kwa ya natural color. Ya natural color. Ya yellow. Ya color. Ya color. O wuri ko filter. Filter draw ni ya natural color. Hey, you go up. Sir? You think who are first? We think who are close to screen or that. Ne, ana mete bleaching. O ta ka awomode. E wele wo nya gbara go kwu n'ihu. Oku. Ya we bon putu ụwa. Ya mburu we putu ụwa. Ya asem onye gbara gị boot n'ihu. Onwe onye gbara m putu n'ihu. Ndami akọghị. Sa? Ndami akọghị ihe. Mba ndị amị akụọ m ihe. Ya ace, gema ace. Ai. Mgbalịla 53 years. Onye kụrụ gị aka ntị. Sa? Uno sham sasha. Eweli iwe sa.
Good afternoon, sir. You better for interview. Yes, sir. Okay, man, you will have a social media. Yes, sir. The way phone and I get below talking about. Okay. I'm not shop more. So, you know, on a shop, okay, that's a big interview. Mba. Then they ready for this interview. Get back to them here. I'm ready. Bukocha. Aya lasso. Asenge lasso. Ine bupuji ahụ nọ nga. Remove 30 yam lara ma Chineke agbagoko. Jiri waya ka wepụ ya, jiri waya. Oye m chọrọ iwo. Njiri waya ka wepụ ya. Amụ aka egwegasị m jiri waya ka wepụ ya. Ima spirit gị dị high too much. Jiri waya. Alago mazu ke isi ka mme. Ọ na-azụ ya. Lewanya na kanta ahụ na ọ dị Chineke agbagoko. Lewanya dia buru Otele ndị ama Jehova bịa gwa m sị m ji. Lewanya dia kpọmkpọm n'ebe a. Ugo dị Otele gara buru Otele ndị kpọmkpọm. Lewanya front na kanta dia nwa bingo. Okay, sorry. Ka Otele ndị Jehova witness. Ị gara ma buru bịa. Face that kanta. Lemanya na that kanta. Lemanya kanta. Quote Otele gị shi ye tin tomato ere n'ahịa. Lemanya that place nwa bingo nwụrụ anwụ. Onye chiga datin. Elo ye chiga. Lewanya dị onwe onye ji phone na-achọ ọchị. Jiri wayo na una gala abamba. Jiri wayo. W were Otele tin tomato Lewanya front nwa bingo. Jiri wayo no. Asenji Lewanya front Chineke agbagoko. Tele yiro Otele nwanyị abagara chief priest online. Hello? Please, I'm busy. Please, I will call you back. Hey, bịa were phone gị. Ike ga-eyiri m. Okay. Branga bịa kwegara m ekporo ọbụ ya. Jiri wayo biko, jiri wayo. Oh, the business ị ga-eme business ahịa frozen chicken. Aha m favor. Aya kpupu dati n'ikpu n'isi. Yipu panta ahụ iyi n'isi. Ishi m dị rough, Bishop. Ewebe m chance ị ga-ama ishi ma onye mere ya. Aya ga na comment section ga nụrụ nwa bingo. Bishop, good evening. Good evening, sir. They talk and make interview. Don't come here, give me a taco. I don't like your tune, not here. I draw Munjo Woke. I draw Munjo Wang, get Jiba, only were all taco shikram gamma, wine, woke. Don't come here, give me a taco shemeze. And when I'm Bulunota, only were Anna Sim Namurangoto. I don't want to get taco shemeze. Don't try it again here. Okay, sir. Sorry, sir. What Pakaga, the Waka stretch, it's like a magoko. Where bush is in there, Naga Bonapaya. Why are you put that in the Inishi? Oh, a man, she more a magic broke. I got one more wishing me make a jalute. Remove that in Chile Cabagoko. Let her try a popular. A church here may put Togi here now. Let her try a popular. Who feel no emission, emission work out hunger nanya. Can't you be your natural self so that you won't get hunger? Yamana made you care for Lolo. Imagine she. I have a couple bomber. Clean that thing, you go, Mama Bruno. So, away, Anya, or not family. These are not the commot. Ị gara aga were ihe nya n'ọnụ gị ya ghara efu ya na permanent nwa bingo ọkụ gbaa gị n'ọnụ na
You got my boy go she bag. Bishop. Di kambere chono. Them you before our husband come here. Lay home and come and water. Sorry, sir. Sorry. Okay, man, how I'm going to go social media need Yes, sir. no removal of video after interview. Okay, ma. Yes, sir. The way for now, and I get billion to get alarm also. Okay. Am I here with the phone now? Eh? Toro. Am I here with the phone now? Let me go better go tell Rosanna. Eso se le ve. Tano kodi. Tell Rosanna. Gama front. Eh, Tano I got front. Chile kabagoko. Tell Rosanna. What I call it reverse bia. And when he in aso, cable water. Mba okay, di akwandi. All like this called. Come on, turn aso chile kabago cable to bianga. Sorry, sir. Tell Rosanna. And where Brai? It's Came here on one car and just yell like that. okay. Brand and one hacker. And I just tear from here, just like that. Le Maya front. Okay, sir. Gnes Ragi Hotel. Mba I want him there. Hazaga Haza. Mba I will talk with them. To the show. Yes, sir. I want to throw in gang. Mba. Artist. Talk with them. Am I here artist? Attention. Artist. So talk odd. Yes, sir. Yes, sir. That was a phone. Na family una lengi she went around. Oh, mommy. Maga. Azo telekwan. Oh, yeah, when he had it. Na family, that's all here Otele lineage. I'll give. Okay. Listen, I told that touch for you. I'm not playing here. But I'm not. Listen, I'm not lying. Hey, one no. A good him make here. When I am not again. Quick no tea or cock up or I told that in. The Sakaga Huna la Chileka Bagok. Okay. I'm to search him off, ma. I hang on. Lucy. Huh? Lucy. I hear Bogi Chileka Bagok this girl. Chisomonia. Wanko. Chisomo from family of Gandhi Otele. Lineage. Otele Yala ni Lejana. You want your bear? I want you to be A bear Nabia. Oh, my. A bear no Maya. Umudike. A bear no Mudike. Amaba. A bear Namaha. Is he Larry? Kabishna watch him. Lagos. Bina Lagos. Gonna care now. I won't chef. You know, she mama put you don't come here, get back. I'm saying, Abo mama put like big event. It may wedding got bomb. Mbashi. When you will on a platform map or go like a charge, she tabo. All depends. Okay, wedding or party of woman. I'm marrying new lineage. All of us rice, man indoors. Intercontinental and continental dishes. Okay. Is that full? I'm 20. Huh? I'm 22. Teleros, and I say 22. Hello, how many G not 22 Bianga base some mega interviewed. Bishop now. Hitelen na. Bishop Nani Hitele. When you brag see Hitele. Next week, Dama Banga 23 now.
Na bishop na ni hitle. Igbala achi. Biko nu. O juru Galile. Next week na mabanga 23. Igbala achi. Gina church ya. Yes. Abana mommy has singa lodi. Igbala achi Otele. Achi no gina Otele pole here. O problem kosichana ya like how many times? Biko nu bishop nyenu mdino. Meg interview di. Yes. I'm not joking here. I'm not joking. Aya pom mage ma wompa hasim ga niru ma ga niru. I know with him so some no na Lagos. Where follow Chineka say ibi ebe ajokule. Phone come when no bishop. Ezoku kam na gbagi. Akwa ha gefu kwa ha gefu online. Ha manam di serious. I'm serious. Hama say the serious. Yes. Akwa ha masim ga chodi. Aya bo heze. Hello nyere ga advice answer get chomanti. Ma mommy muku masim nam toroli ludi nam lodi. Maku kuyo. Asi na iru 2025 na anu wenye ngekweza alogi. So m na banga 23 next week. I'm ready now. Enwe lo nye gbe eligwe baburu na family unu. Mba. Umunne go di ole. I disease. Enwe nke jangu goof. Mba. Enwe onye akpara amu ya akwa. Ta? Enwe nwanne gị nwoke akpara amu ya akwa. Mba, anyị le dị okay. Ehụ na amu ya before. Enwe onye ka adụrụ amu ya atụ Chineke agbaga ọkụ. Bishop, nwanne m nwoke niile m dị sure ha dị okay, nweghị mere ha. Enweghị mere ha na amụ. Ha dị okay. Ị nọrọ ụta ga-aba mamịrị n'ahụ gị. Mba, dị mama ba mara. Nshọkpala gị ga-anyụ ya n'ahụ gị wa. Mba. Mmakwukwu gị ọ dị ndụ? Yes. Mpakwukwu gị ọ ka dị ndụ? Mba. Ebere gị ugwu? Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Ị nọrọ ụta nwoke na-ata gị gị nọrọ nga ahụ nyụọ ahụ immediately pụọ. Mba, ọ dị mma. Nse nyụọ n'ahụ mgbe nwoke taa gị sị mba ọ dị mma. Mba, aga m emenwu ya mba. Mpa gị na mma gị enwere nke nọ n'ụlọ na-eri nri ya anyụ ahụ n'ihu ụlọ na-achị mama wụ na-ebe m akwa. Mgbe anyị na ha na-eri ha na-eri separate. Mpa gị ma mma gị onyọla ahụ n'ihu ụlọ mbụ. Ebi m mi na ha etofu. Enwere mgbe ha nyụrụ ahụ n'ihu gị Chineke agbaghị. Mba, ha nyụbele. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị mere gaa ụlọ akwụkwọ mahadum? Ego adị ụmụ ihe na-emetụ m n'isi obere so ọ ya mere m ji pụọ. Tele Rosanna, enwere ihe eji eme gị n'isi obere? Gịnị dị ha? Ọ na-eme m nọ like this. Isi na-achịgharị m like na-ahụ ndị mmadụ like this iwe na-ewe m so but nchenjela ọ ya mere ajisi m gaa lụọ di la di m gị ka m da. Okay, nọrọ like this onye ọbụla hụrụ like iwe na-ewe m like ha na-eme hụ na fọkasị m like this but asị m lụọ ha di na like m gị ka m da onwezi ihe ọjọọ gị meme again na m gị dị oke. Ị gbalara mbụ? Ọ na-emetụ m ntị but ọ kwụsịla ọ ga-emetụ m again ihe hene m di na mba ọ ga-emekwu m. Bọta nwere ọgwụ ịṅụ ha? Ọ bifo na m na-aṅụ ọgwụ mgbe o mere m ka m chọrọ ifu n'iro but akị ọyara m It's okay. Elekwa ihe ọwa aka ide eji esiri ndị mmadụ nri. Ọ ya o. Nne ndị chọọchị gwụrụ ọgọ ara agbaghị gị ka ọ wụ dọsụ gị nwa dọsụ nọ. Akpọtara m onye na-eme na ọbịa nọ na-ekwusara m okwu lo na-eme m na m na like m na recover too small. It's okay. Nwa agbọghọbịa bụ Nigeria bipolar. Ara nwajai, ara Igbo nwajai. Mgbe ihe a mere gị nwere mgbe a gwụrụ gị chen? Mgbe eriri ka ha ji kem ya ọ bụ chen. N'ụkwụ? N'ụkwụ ka ha kere m dị eriri. Ma n'aka? Sọsọ n'ụkwụ maka ahafụrụ m aka m ka m ike na-eri nri. Sọsọ n'ụkwụ.
Ebe ibi na ele kwado onye gị na anọ. Oh, so. Ị na-aga n'ụzọ ije kwuru onwe gị ụka. I am not going to come to now. In your same dinner, this is very okay. Okay, lee ihe mere m. Enwere lab result you want na to prove that na enwere inwetro seko before. But I'm going to get them so wow. Like me test now on a phone can send me. And sometimes I'm not wipe China. But in the serious, Ninyam the Omogi Hengemen, nga really serious, straightforward. But can we have a Okwijang or Kwijang Amo? Okay, I'm any young man, I'm in my committee, a young brother, young in my committee brother. You got that? A committee mother, I committee to a brother, nah. I'm going to walk up your bolam, okay, I committee brother, nah. Who show quick? As me, yes, sir, I'm going to come down. I have to do Mwagaman. Umuoko letter lagi. Abu kamina. How can I tag him? Bonchon came to Rogologo. Umuoke trogologo catcher. But some denti shop. Okay. Can I tag it anyu? Of ma. Atalagi no blue step umbo. Ba. Tosso ni me moto. Moto gini ka don target ipa ka wo bere moto. Oh, onye nke nwere moto like Benz. Atragi n'ihu ka n'azụ. Like ime di moto n'azụ di moto. Ime. N'azụ. Ma atragi na moto enyụrụ. Mgbe enyụrụ ele ihe ikwuru n'ime moto ahụ. I just say thank you baby. Isi ya gịnị? Thank you baby, not ụtọ. Thank you baby, not ụtọ. Mgbe ọbịa atara n'ime Mercedes Benz. Ya gwa ya, thank you baby, not ụtọ. Ata gị n'ụlọ ele ihe na-agwa ha. Like nna like iji afa onye na-ata m like na-eme mkpọtụ. Okay, ele mkpọtụ ị na-eti mata ma gị n'ụlọ. Like ọ bụrụ na afa ya na m na-akpọ afa ya na-scream well. Oya kpọwa ahụ otu onye na comment section nga oya choose one man dị a choose ofu nwoke na comment section dị akpụmahịa oya please scream well oya don't joke with me here. Oh my god, I'm ha okay, come on. Okay, like Michael na I'm scream Michael like name akona ni ofuma Michael ogla ni ofuma ya myself gaba jibo but some nage jide mmadụ n'olu achọ m onye na-ejide n'olu. Okay, ha bịa ịkpọwa aha onye ọya amagide ya chokuwe achọ m ba donna nwa agbọghọ bịa wa atawa ya nwoke were aka epigbu ya na akpịrị Michael chokuwe choke me Michael choke him. Nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike before ka ihe mere ji kwụsịzi use ya maka na m chọrọ ịdị serious na achọ m ịlụ di. Eyuzukwele ọzọ nnọọ. Genotype gị blood group gị O positive. Oya kpa akara ihe aga 091 dem ọsịsọ 09134393899 kpọọ ya ọzọ 09134383999 don't joke with me here but that number of man 09134393899. Congrats.